Okay, honey. Iwalanya. Over assistant female village champion. I'm kiss me, me pen man. I am busy. I want to come mess also. I want so about there. Apple. Nkaka bridge go teach our village champion. Uchoma. Uchoma. No. So bad. Apple. You get what is about it's big, you know. Mama. Ina ha gawa. Abado si gonu opopo kan na enu akita. Machiri. Eshikule mpara doza. Nya, wara uza ya. Eshikule uza wara. Mba mansi. Shu zo buru ba ha ke ha nota. Ka meso na. Ebe hindi mmadụ ga na-ahụ anya. Okay. Chekwa ma agwa gị. Ihu AJOANU. Na kpọkụ. Tila ka ihu. Na kpọkụ ọzọ. Ihe ebe a. Na ha chọọ nwa ajọ. Na-akpawara ụzọ na-agbaji. Elekwala anya n'azụ nne. Mama. Ọhụrụ gị ma dị nwe mụta. Ekego m nkocha. Nne gị kwesị bidi ya. Gbam, ọsọkwa ya na-efe n'enu. Mana kele m anya n'ukwu. Ifigodo njikpochi ya. Akpochigo m ihe m. Wee were nwa igodo. Wedoba n'ime ụlọ. Nwa igodo. Enne ka nje wetara gị keeki. Asam. Nwa m. Aga m ejide ya o. Mmadụ gbape ya. AJOANU agafe. Enne ka nje na ndị dị afọ. Mama. Oyiri nne ya. Na apụtara nne. Onne, gani. Enwere m ka na-echeko na m ga-enye gị ego before gị soro m lawa. Na ị ga-akwụ ụgwọ maka na inyekwa m ego nwaanyị anụ gị na ya gị ka nya ịma na họs nọ na Maka họs ahụ ikwugo ihe m na-eme m na-eche ya na-akpalicha mmụọ m ịghọtago. Ihe nọ nga ahụ mụa AJOANU na vileji a wụ ihe ọbụla m chọrọ iri ma erie, nwanyị ọbụla m chọrọ ịnya ma anya ka agụwasịzi m kwụ ụgwọ kpọta aga m akwụọ maka nke ị na-ekwu họs na anya be m ya bifo. Anyị ga-anọ gakwu ego ole ọ ga-awụpụta aga m akwụkwọ gị ezigbo ụgwọ. Gụwa ga anya ya hapụ ihe ahụ agwa ya. Mba, echere m adreesị ebe m nwere ike isi eche ngwa ka isi ebe ọhịa m na-eche kemgbe ị ga-anọ n'ihu ka m na-ahụ azụ họs. Yes, ka m mara ma họs ọ dị ya otoro ogologo. AJOANU ka ịdogo otu AJOANU ị ga-ahụ isi. Abịala m. Ama m ịma ihe m kwuru bịa. Aba hụrụ ịkọwara gị. Nye m ego achọrọ m ịga ahịa. Nye m achọrọ m ịga ahịa. Ole mgbe m ga-enweta ebe kemgbe ị tọwara pem. Biko nye m agawa achọrọ m ịga ahịa. Chọrọ m ime isikwa ije ego agakwa ahịa otu. Gịnị? Lee m agwa gị akwa ịhụrụ m bịa inye m ya. Chọrọ m ịnwa m iri ime otu ọ bụla i siri chọọ ya m ga-enye gị ya. Ọnọdụ ọ bụla i siri chọọ ị ga-ahụ ya. Achọkwaghị m ịnwa. Biko nye m ego m. Achọghị m ịnwa. Agwachana m gị apụọla m. Aga m agwa gị ihe eji akpọ m AJOANU na vileji a. A ma eweta key. Ka ụlọ nwetara mana ọgbapụ ihe. Aga m eweta scissors. Aga m eweta shovel. Aga m eweta ass. Aga m eweta onye ike. Aga m eweta mbube weta se ya. Ma na akụwa ya. Ma ewere zeze. Tawa ya. Iru gị. Iri ele ya fọla.
Amasimberg. Get what to him. Come for 30 side. Hi. Hello, Bish. Can go to bed. I let that girl. Over a lot. Sell it. Okay. Kulita me kulita. Come. Come. Hello, Shisha. I'm sorry. Hello, Hama. Ijamro. AJOANU. Na village. Me here, man. One market, one market that you've gone to rest. You've gone to one market that you've gone. You've gone so soon. Eh? I very good. You guys stand to. I'm not always going to this now. Mongo. So every spirit is coming around. AJOANU Ego gịnịzi? Ịma mgbe m gara ebe a, nwoke mmadụ wee dudo m ebe a, gaa bute nnukwute hama o ji akụka dị padlock, nta ya arụ, tajasịa ya arụ, o wee hapụ m ndụkara ya ọsọ na-agba na-achụ m na-agba okwu obere nwatakịrị wee dọbụ cross ọ dị dịsị. If not, ọ karịgide m, akara m ịbịaru dịbe. Elekwana nwoke nwe ihe a? Ọ sị na ọ ya bụ the village champion na aha ya bụ AJOANU. Hey! Mgbeke, ịbanyekwara moto ndị ọjọọ. Ị ma na AJOANU so na ndị dewere m n'ọnọdụ a? Chai! N'anya ka ngwa gị, mgbọsọ ọbụla ifu nwoke a n'ụzọ, jee nata ụkwụ abụọ ọzọ tinye na nke ị nwere enwe fepụ, maka na inye nwoke ohere ọ ga-edi na ndị nwụrụ anwụ. Ndị ka m ga-esokwa echi na asa na-agazi ụka ịmaka na mpa m nwere baịbụl ndị ukwu aha ndị ike ihe a na-anya mechie ọnụ gị. Akwa onye okwenta obere nsogbu ị nwere na kichin emere ifu ekwensu n'ụzọ na inwe ike igbuso gidigba chụfuo ya. Ị na-asị m ị na-aga ịgbasa ozi ọma. Biko mgbe ruru ebe a ka anyị maka esi agafe ụlọ bụrụ Chukwu kịta ịsaida m nọ na hospital ọmọchari. Biko ike agwụla m ga na-ejezi ụka biko. Ihe m ga-agwa nwaanyị a ma ọ bụ iwere ego ya ikwere m ya nkwa n'ọta. Ucheọma, onye ka iji ụgwọ? Kọmọ shebapụ ọsọ. Mmadụ ịgbaba n'ime Chineke dị mma. O mekwala ya ọzọ, ome ihe ukwu Jehova emekwala ya ọzọ. Chineke gara eme ihe ukwu n'ime ndụ gị na o mekwara ya ọzọ mee ihe ukwu. Ị ga-agbawa echi m ga-enwute gị ịchọgoro gị gbaba n'ime Jizọs ama abịa nga shepụta gị mmechakwa m kwakpu ha gị inside. O mekwara ya ọzọ mee ihe ukwu. Ihe ukwu ole ka ị meberele m?
na boss ga gbogbu m no one day mana kwa na yi ezigbo slippers re ka ụmụ slippers ụmụ Israel ji ga la Bible the Bible murugodo ekwensu gị pịa m ihe aga ma onye si bụ onye si nna m onye si mana ọ na-eme m cheta ihe dị ka gị obi na-eme m Paulina ibukọta ihe niile ịkara aka nna m enweghị ebe gị nna m onye isi ọ gị wawa ọga kpatakpata onye isi ala akọọla m ihe niile mere m ama m gị lọta lọta AJOANU ekwe ngwa gị nwoke igwe iji maka na-enye m nsogbu lekwa ya ọ bịala ka m ike ile ma mala ṅụọ mmiri tọgbọ iko onye isi ala ihe mere n'ụwa na ọrụ ịrụgo ọrụ mana ọrụ chabe ị akpọrọ ọnya na nne na nna ya ahụ ya anya first ha hụcha ya anya ya otu ezigbo ọkpa dị oke ana ogbeji atọ ile anya onye idiri ihe oriri mana asụ m kwuo aga m asụkwa onye isi ala gị ji aka gị chere ya onye isi ala utobo ekelela m Chineke bi n'igwe akụfeta ya dara awụọ chere ka m gwa gị Chineke jiri ihe na-enweghị ihe ọwụ kụziere onye si na awụ ọkachamara na ihe niile ọ ma wụ rọbish ọkwa mụ na ịma bịara n'ụlọ gị onwe ihe a na-arịọ gị akpụrụ ibere dina n'ala rịọ gị bute mmanya ka ime na anyị ebere ọgwụgodo akwụkwọ gị nye anyị eji hapụ ụmụaka ikwere ekwe AJOANU shọt gị na-adagharị ka ọkụkọ bekee iji gbara anwụrụ zombi nyaa sia ọwọta ka o si na-emenyere m egwu na-atụ igwu ma ama ihe m mere ọnụ ọ dị mma ya ka gawa kpọrọ ya kpọlara ya ndị nwe ya gị nye ya otu ụzọ ọkụ then ogbeji atọ onye ngwu anyị hazie onwe m AJOANU nyere iwu si ya kpọlata m n'ụlọ nna m echefukwere ma ogbe ojii atọ ma otu ọkụ gbara agba ọ sị gị bịa nye m ngwa ya ahụ na inye hụ m ịma ọ pụrụ ime AJOANU bụ onye mere ka ị pụta gbam ọ uru m bara na ya ọkụ agba na ike gbaji ọcha gbaji ojii ọkụ agba ike osimiri mbụ anyị ga nta anyị ga-agbagbu ewu gbuo anụ iche iche na-eri anyị ga-ege ka azụ anyị ga-etu na mmiri anyị kụta azụ dị mma si ofe a ga-ara ahụ ruo rie ugbo ọrịkpa ha otu isi ọnya ewu ibe ewere ọkwa ịkpa gba ya kpakpa ma ọnya mahie ya gafere gị ka azụ gị tiga aghara na ịma mmiri ha ericha ihe na-ereche nwa mpịrịpọ ụmụ mana matara ihe isi ike shipọ Papa. Awa. Ada nwayọ. Ada nwayọ lọtara. Kwa gana ngi ha. Ya kwa ya mana afọ no ina lọta pulu. Ya ba. James wanda gị gwan. Papa dị m. Oyi nwa m lọta. Nwa wa lọtara do. Buta ba gị. Aba na yo. Ewo. Oh no. Oh, Matlano. Check it.
Yeah. How does it taste? Fine. Fine. La. Very good. Very good. So after this, you do me that thing where you do me, where make me say, I go come Nigeria with a Panya woman. Say, no problem. I feel your son is out now. Oh. Sorry. AJOANU ọgam nọ n'ụlọ mkpọrọ ya nọgide n'ụlọ mkpọrọ ya nọgide n'ụlọ mkpọrọ ya nọcha mapụta ihe izizi opuzo n'ebe gbapụta m onye je kwu n'ọwa kacha kacha ọwụ ihe niile mechie ọnụ gị onye gwara gị na ọ ya gbapụtara gị ịma na ọwụ onye isi ala gara akpọ okwe dị gbapụta gị ọwụ onye isi ala ọwa AJOANU ọga ya bụ onye manyere onye isi ala ma manye ya ịgbọpụta hụ nwa ịbụrụ onye nwụrụ anwụ ọ ya bụ ihe kpọpụtara ya onye isi ala mba nọ ome ha adaba ya kpatara mụ na ha anaghị emekọ dịka ụmụnna onye isi ala na onwe ya ị na-ekirikwu dịka onye a na-akwa aka ndị ọcha na-akpọ ya akwaga gị ihu akwaga gị azụ ị nwere ike ịkpọ ya mmọnwa na-akwa aka ọ ụdị mmadụ ọ bụ masị hapụgodo okwu onye isi ala bụghị ka a bịara ugbu a ihe a bịara wee ha a kpọtara m okwe ka ọ kpọrọ gị kpọga Panya mgbe m si Panya pụta ihe dum m na-eme m ji achụ ego ha dị ka ihe ghasara aghasa tụmadị ugbu a nnọ nga ọ bụrụ na ị ruo ebe ahụ gị kpokọta ihe ghasara aghasa were ya ribe ihe nna azụcha nwa azụwa nna otu nke a natara ebe a enwere ike kpọọ ya ezumike nka ebe a nọ ugbu a mụ na nwunye m nne gị ga na-ekpotori anyị na-asị na adị ekwuzi okwu Boko Haram o ndị na-atọ mmadụ ndị ohi anyị achọghị ịma ihe maọbụ na anọ m ebe a na-ezu ike onye ka m kpọtara ya ka ị gaa Panya oke nna m ukwu ịmara na onwe ihe ga-arịọ m nwa na-aga emere gị ya rụ ka ịkpọ nwa aga Panya nwa ga-akpọ ya garu Panya ama akpọ ya garu na ntọala Panya mpa onye mere iji hapụ m n'ụlọ nga na-ata ahụhụ na-atụrụ nwufu ị chọrọ ka naanị gị na nne m na-eri ụwa nnụ nga na-ebugharị ụwa na-erigharị ihe niile n'ụwa naanị nnụ ngwa gị mbọ mụ na nne gị gbara tinyere nke AJOANU gbara ịgbapụta gị ihe ị ga-agwa anyị bụ nne na nna ekele m unu akọzọ ihe na-amahụ ị ka bụ nwata ihe mere bụ sorogodu okwe gaa Panya okwe ịkpọrọ ya gaa biko saghe ya anya ya ka dị ka ihe nọ n'ọchịchịrị otu nsi ihe ọ ka nọ n'ọchịchịrị mana ịkpọrọ ya gaa ebe ahụ saghe ya anya ya mara ihe a na-akọ ịkụzikworo egwu dombolo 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 dombolo
Dombolo, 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 idododo, dombolo, idododo, dombolo, idododo, idombolo, idododo, dombolo. Oi! Yo be. Ọkọ ọgbọ ike obodo gba ma ajọja ma dị oji. You just finish. Onye sagagi. Onye nwere efe sagagi. Ọ mgbe i jiri ụkwụ gị abụọ ruo panya ị ga-eji aka gị weta isi gị na-asa onwe gị isi mgbe ị hụrụ ihe mega n'ala panya. Ndụrụ ya ba. Ndụrụ ya wee ha mega ka. Ebe nna m gara gbọlata Messi. Emike m ga-aza m ebu jesi nta. Ajọ nwa. Ajọ nwa. Otu ọ dị ugbu a ka m ga-ahụgoro ọga m. Agba dị ike. Gba ajọjọ na ajọ oji. Kwadowekwa wụ. Ị ga-ejekwa panya. Edela. Ọpụọ ozugbo njem Jijikwa ya. eji m ya na Jiji ya. a na-efushi ya efushi Mee ha. taa meshọn gị onye nwe gị tọnda magbukwo ya onye nwe gị tọnda magbukwo ya Mee na ọsịsọ. Boy, ihe m ọsịsọ ka ị ga-azụta anwụrụ a ga-eji shie ihe. Chuma. Ndewo nwa m. Ọ dịkwa mma. Nna, ọkụkọ m na-eyiri m akwa ka ụmụaka na-ese bịa nwụrụ. Ọkụkọ na-eyiri m akwa. Bịa biko. Ọkụkọ nke gị ha bịa zuru. Ọ n'ime ụlọ ka ha hụrụ ya ka ọ n'ezi ka ọ nọ n'elu osisi. Ọ nọ n'ime ụlọ na-eyi n'akwa, ya nọ n'elu na-eyi akwa. Arụ. Kirikwanụ ndị nke bịara zuru ọkụkọ na-eyi akwa. Hey! Biko nwa m ewela iwe. Enu, wetu obi n'ihi na obodo anyị ajọọla njọ. Ihe ọwụla furu ọba na voicemail. Ị ga-ahụ dị ya ma otu. Ụsị gị wetu obi. Emechaa gị ga-azụrụ ọkụkọ ọzọ. Dị nke anyị na-achọ achọ. Ruo kwa Monde ị ga-ahụ ọba na voicemail. Ohe m si ka m gwa gị. Ọ ya dịrị ha na mma. Alụsị ọkụ iji agbukwa ha. Ọkụkọ m ka ha na-esi anya nwụrụ. Amadi ọha gbukwa ha. Ahịa Wutobo ọma ihe a na-arụ. Ihe anyị na-arụ na vileji adụrụ ya anya. So ihe m na-agwa gị na ka ị na-enye ya ugwu ruru ya dịka onye isi na ndị na-amụ amụ. Ịghọtago? Oh my man. Enjoy. Na-atọra pieces. Kezi maka nwaba. Nwaba. Mgbe ahụ ejidere gị, nwatakịrị ahụ lara ihe. Nwa nụrụ okporo ya ọzọ kpụmkpụm. Ma ya ma ma fon ya everything muzika ga-aga. Nwa akpa ahụ kwụla ya. Ọ ga-eji aka ebe ụlọ na ọ ga-eji aka ala. Ozugbo nunu. Ọ ga-anụ news ya. Usi ha nụrụ that side. Bịa. Chero. Ụmụaka. Ọ gịnị ka unu na-eme ebe a? Anyị ata nọ. Chineke mee. Anụ ọkụkọ ka unu nọ nga na-ata. Bịa. Ihe ọgwụkwala anụ ọkụkọ nwata nwaanyị anọ n'ụzọ na-aba mba na-eti mkpu na-akasị na-aba ndị na-ekwu na-ete na-ekechi ndị gara n'ụlọ ya zuru ọkụkọ na-amụ nwa ọkụkọ yi gị akwa. Chee ka m jụọ gị ọkụkọ unu na-ata ezuru ya ebe enwere agwa nọ n'ime ite a gee m ntị o awụrụ nọ nọ mma hapụrụ gị na nọ n'ụlọ a ga-eme gị na-ebutere mkparị akparị m na my boys ọpụpụ ga-eruole
agwara gị bifo sị ịkpara m gị gaa n'ụlọ mpa gị afọ na n'ụlọ mpa m ka m nọ enwere ihe ọjọọ nọ na mmadụ taga anụ ụtọ bụ ọwụ ihe ọjọọ oke ya na-anọ n'ụlọ ewu amara na ọ bụ gee ntị nwata na-ege nna ya ntị ọ na-end up ịza ime ahịa o ruola mgbe ị ga-akpachapụ anya gị ọkwa na-ekwu gị na-eme anya ka ufu na-eri ọkụkọ were anụ nye mpa were anụ anụ ka ahụ rụkwa ya mma AJOANU lọta n'obodo a nsogbu dị n'obodo a ọwụ naanị na ọ na-eriri ukwu ọ na-adọdọ eme aka ndọdọ chọn ndị mmadụ na-enye mkpesara gbasara AJOANU ma ke na-ewe dị m iwe n'obi na ndị di anyị shi ha ụdị enweghị ha chọrọ ime gbasara AJOANU n'obodo a elehe nkwa na ike ime elehe nwere ike ime gbasara AJOANU ị hụrụ mụnwa agụ nwaanyị asaa nwede nwaanyị ga-akwụ m aka kwụsị m ike n'ukwu jawai naanị m ga-eme AJOANU ihe naanị m nwa m ga-ememeli ya anụla taa echewo nta ọ na-agbalụ ọsọkwa ya nsogbu adị echi ọzọ ka anyị zụọ n'ahịa aga m enweta gị na nna gị ibu ọkụ bịa n'ụlọ m Papa, leno te mana gishi soro gi hapu me be mbalaga. Iyo ye mana gi bara. Akwa gwara gi ga kpo ndu oji gi simbe i ge jaga gi lo se ogo. Leno ti shi hapu me be mbalaga. So here what iji chi bu nna gị. Nna gị na ata abụ n'obi gị na-abụ m n'anya. Ya ịma na nwoke ahụ awụ ezigbo mmadụ nwoke n'anya ahụ mbọmbakọ ya ele anya ebe ya anya mbọmbakọ ya bụrụ mmadụ ka ya na onye ahụ ewu. Nna gị nna ji ga-aba ọnụ gị were ya m na-ata abụ gị n'obi gị na-abụ m n'anya. Ịjụkwana m sị ebe ọtọ mma ihe ndị ọzọ gbapụrụkwala gị anọ ụbọchị ọrịa nye mma nwa gị nna gị abụla aka. Papa gwara gi ga kpo ndu oji. Gi ga